obidioza kpọ nwaanyị onye eze aya oji ama na ja nwere kpọnọ dị ya jeno right na but obia ya jezi ngunga ahịa ya kpaga ahụ pọmpọm plane ụmụnna otu nwaanyị n'ebe ka anyị mụrụ nwa ya kemgbe kpọọ ya ọnụ mara ekwu nwoke abụọ kpọọ ya Obidiozo nwoke atọ kpọọ ya onye ma echi ụmụnna ọnụ mara ekwu isi ọpara ya ahụ isi nwa ya ma ọnụ mara ekwu atụli amara ọnụ mara ekwu afọ acha ha afọ ọrọwaba bi n'izu na ahụ oshi anya bụ izu ochi ya ba ya gba ama mama etie papa etie ndị obodo etie ọnụ mara ekwu chi onye akọrọla ya anya ma aha ya hụsọ ọnụ mara ekwu nwekwa n'otu enyi ya nwoke akpa Obidiozo wụ nomere enyi ya nwoke ya ọnụ mara ekwu akwụ aga mana Obidiozo arịa shows anyị mere na Obidiozo ọkwa na onye aṅụrụma ọnụ mara ekwu hụkwa na ya anya nni na ọnụ mara ekwu na jezu achụ oshi zuo oshi ọkụkọ zuo oshi ewu zuo oshi nta zuo oshi imo ya pa aya Obidiozo nga agbaba gị ọhịa jee ma ịga ọkụ shie ihe ahụ lie na ndị enyi ṅụ mma na abụọ ndị ka ọzọ ndị ka wụ ndị ime obodo ahụ mana Obidiozo ejila ezu afula ahịa ọha fọrọla ya ṅụ n'ịwụ mme ya jee ya kpọrọ ọcha nwa kpọrọ achịa ya eji ebe ndị mmadụ nọ na ya ekwu ma nwa ya nyere otu bọtụlụ bịa ya ekpoghe m ọnụ akọ nta akọ imo Obidiozo emena ihe nga etoje ya ezu ochi nga etoje mama ya kpọ ya nda ya shi olu ụmụnna nna mara na chọwụ a na-adụ onye oshi ọdụ ya egburi egwu obi ya egburi egwu bi na-enye advice ya shiga akọrọla ya ga machirila ya ga advice aha oshi ya ji ezu ochi ya ga ọwa ọkpa chili aka elu chichileke aha ụkwa ya eji ezu ochi mana ndị nwe m na nna mara nacha ndị bekee anyị shige every day one for the thief one day for the owner of the house olu n'otu eshi o ruruo Obidiozo ejem aka onye eze jem ime ubi onye eze jeje wọrọ ọka wọrọ mkpa wọrọ imo ọ gaga irini ya bịakwa ya zụrụ ọkụkọ yokpuo ya Obidiozo akwụrụ ji ime ọhịa nga anọghị eri rikọ ọkụkọ richa abalị na ole riri ihu eri ahụ ụzọ ara ime ubi onye eze ụmụnna onye eze anajụ mana kwuo ekwe kpọkọ ndị obodo jụmashi onye jụrụ oshi ime ubi m n'ime ọrụ ubi m onye zụrụ n'ọka m onye werela ube m onye werela mkpa m onye werela ime m ozugbo mma na-adụ ishisha ha awụ nwụ ma na-akpọrọ Obidiozo ya ụka aṅụrụma ajụma ya shi onye zụrụ na ihe ya ji ya ma jụtụ god ya ma kposhi ahụ o jiri gaa chi akwa chi ọnụ mara ekwu adọkwala ishisha ha awụ ya zụrụ na ihe ime ubi onye eze ụwa na-adụrụ sacha n'ishi lakpu ya nwaanyị onye eze kpọma Obidiozo shihọbịa Obidiozo abịado ya ewere mme ka ijuola ya ligala ime iko shihọmme Obidiozo kpọma ya lọlọ nọmara mmanụ tuma ya nwaanyị apahụ arishihurima ya erima ya agba ya mme ma ha wee niile ọnụ mara ekwu mega na akpa o ji emega na akpa o ji emega ọpretị o werela ọnụ ya akọgarala ya Obidiozo enyi ya nwoke ya ahọrịkpa nakwa egebetibe na ebe okwu ishabega ndị nwe m ịmara na shi akụkọ m na-akọla gị ya na-atọgọ ụtọ gị klik ya press ya on your follow button na YouTube anyị nga na social media handles anyị dịka ọzọ Maazị_Dutch gaa na-enwe akụkọ anyị nga ọ gbatịrị agbatị kacha ma YouTube gị na-eso m obi amame mama aka na ọkwa eji ụmụnne m ahụ na nwaanyị onye eze na jiri wee mme ngwọ na mmiri ọkụ enye Obidiozo ya anwanwụshi ike ọ na-eme na mmiri agbaba ya ji mere ọhịa mmiri aba na esentara okoto nwaanyị onye eze na-akpọ ya chi mara na shi ozugbo ohe ezuga adụcha na isi arị onye zuga ya enwere kpanwụ jiri ma nga ya nwere ike ije chọọ onye zuga oshi bikọs ya mara na ahụ ji agafufu ịmara na ya ajama ya tụma enye nna ya menye ya rinye ya chicken nye ya ụkwụ ọkụkọ na mpata ọkụkọ ya akpacha obi ama ya mma ya elema nwaanyị eze onye eze otego ahụ mara na m na-akọkwara na akọ m agụghụ naira n'otu m ihe na ego mara m wete mmiri ahụ ogbuga ya ndị nwe m ya kọmara nwaanyị onye eze ha bịa ahụkwaji ya onye akụkọ aya wụ onye akụkọ datiri aya ejilekwufulo ụka but because aya ahụrị ma we very good woman ya gbela izu ozugbo ọkụkọ afụ gị ime obodo na ewu afụ gị ime obodo ozugbo ihe ndị ahụ achọgachọga ime ubi onye eze ọnụ mara ekwu ahụ zụrụ na nwaanyị onye eze bi ọnụ mara ekwu hụ ji izu ochi ahụ so dị na baba duru isi ọnụ mara ekwu ejekwa nna aka nwe onye dibịa jeje mee nwa heri aṅarị nga isi ahụ ọ ga-adụ egbuo ya ịma anụ ụmụnna achịgị dibịa na-agwa n'ọzọ egbu nwa dibịa Obidiozo akpọ nwaanyị onye eze aya oji ama na ja nwere kpọnọdụ ya jeno right na but ọbịa ya jezi ngunga ahịa ya kpaga ahụ pọmpọm plane ahụ truth of the matter ọnụ mara ekwu ahụ kọgarala everything in fact ahụ mnye ọrụ ya nwa anọ ya ara
nye oya nwa eriri ya akọkwala anybody anything enyekwala any information onye nwaanyị onye jesi ngwa ya ka ewu eziokwu nwee confirm chi onye ezugo ozugbo ha ezugo ime obodo ahụ ọnụ mara ekwu ya si ha bịa ya kpọrọ ya jejeji ya nga nga nọ ahụ anụ ndị ahụ erikwanụ ihe ndị ahụ ime ọhịa ebe nha eji a na-egburi ihe ndị ezu achara ezu acha erikwanụ ihe ndị ezu achara ezu nha ndị enyi ṅụrịkpa ndịrịkpa ụmụnna ahụ chi akwa chi onye akọgarala gị ihe wụ ọnụ mara ekwu onye zuru oshi obi dị ọzọ bụkwana onye gbafuru ya afọ ake nwaanyị onye eze nakwa egebe terela ụmụnna nwaanyị onye eze diga ndị odibo ole na ole chinwosom obi dị ọzọ jem ime ọhịa ebe ahụ a nụrụ egbuga anụ ahụ eriga ihe ndị ahụ nwa eje ruo ebe ahụ ndị nwe mmiri kpụrụkọta ego ihu na ihu ahụ ọkpụkpụ ri aṅa ite na nkụ na ihe ejiri shie ihe ndị ahụ niile ezu aga kemgbe afọ niile chi akwachi agwara m gị chi ụbọchị niile ka onye oshi mana otu ụbọchị ka onye nwụọ ya hụkwanụ ka onye nwụọ ya hụrụ ka ebe o jere ebe oshi ọzọ ejide ya ebe ahụ ndị nwe mmiri ndị odibo ya kpọyala kwe shahe niile ahụ nwa onye aṅụrụma ahụ kara ahụ eziokwu ee eleshi okwu m n'aka gara gị na-ejema aka ọnụ mara ekwu nwụrụ ya kwụga ya tee ya mkpọrọ ya nọrọ nga ahụ mkpụrụ ọka ụmụnna ị na nwere ike gaa jụ ma m shi ebe a na-atela ya mkpọrọ ma onye mefere n'ihu onye ya ha ekwe eri aṅụ ele ihe mere eji ghara onye ka ha aṅụ mme na-akpọ ya ndị ya mkpọrọ kwụga ya kwụhụsacha ya eze dị ya elu ara onye ka ya ahụ akwa aṅụ mmịa wụ ya aha akwa eju oshi onye ka a bịara gbafuo afọ mana chi chọwa onye aṅụrụ marị uru ọ bara ime obodo anda ya jekpa na jeje gbafuo afọ chi adịgwa ababa nwaanyị onye eze ọwọji akọga makụkọ ọwọji eshiga mmemevọ ya oh you know you're a good woman to me amagara ma agbela gị izu it would cost me anything na mbịa hụ ya kwa echi ị gakwenye mmemme aṅụ nye m ọkụkọ ma akpa nwaanyị onye eze shi ya yes akpa ejigide onye zugo oshi igbo obodo elekwana ihe uhe nkwa akọgala gị ihe nkwụrụ kọọla gị m jiri were akụkọ ka ọjọọ kọọla gị ọ gị masha he nụ ngo onye he nụkwa ngo ndị ọma nọ nga ndị ọjọọ adị gị ichechi ọwụ naanị ndị ọma ka eji emevụ ndị ọjọọ ejikwa agbafu nha afọ otu ụbọchị ukwu onye oshi chi ndị gụrụ egwu ochie gị onye ọma ma na-eji egbu ya were ndị brothers onye ọma ma na-eji egbu ya gị ga-ema ntị ma na-akọla gị akụkọ m na-akọla gị ya na-adọ gị geshi maazị dọchị ka mada ma abịakwa ma gụọ na gị chi agịchọla ma ama ndị enyi gị ọwụ ndị oke akụkọ ziga ṅụgbazi ṅụ bịa ṅụṅụrụ nha akọọla gị ka ndị iro gị kọọla ṅụ azịla obi dị ọzọ mee zie ya ụkwụ ọkụkọ deda ya ka isi ya akọfọ enyi ya ha kweri ha ezughara ezu mana ọ laala ya onwe ya kwanụ onye zugo ejide na ya chi oji ahụ mbarakata mgbe afọ ya gbabaghị ime ọhịa mana mma ọwụla anọ n'ụzọ chi ya echezọkwala ịpịa aka igwe na-eso m na YouTube maazị Dọch ọrịla gị mma ụmụnna nwere otu onye nyere m ego akpọrọ Oprah J aha ya wụ Oprah J ayawu CEO Make Charitable Water egbu Owerri North anyị mmiri ejenye ndụ mmiri ejenye ogologo ndụ na ahụike ọchịji ojeje kpọkwasa data anyị ebe ka akpakasịala ya nna ndị ji akwado m ya regharala mma mmanya akọrọ gbara ọwa